anya mụ na ya na-abọ bigolo for 6 years. Nọgidelu one day njesi ọlụ bata. Ọ sị m bịa na o were ife a chọrọ ịgwa m nsị a kedu ihe ọ sị m nọla ana. Ọ sị m na ya do sorry. Na ya fall go out of love with me. Na ya chọrọ imove on. Na ya afụgo onye ọzọ na ndụ ya. Na ya do very sorry. Ọ sị m nne ya echekwa na egwuregwu nwaanyị a sị na ya do sorry that na ya chọrọzi ka ekwe n'ife ya melu gị na ya fall go out of hey. Ọ sị m na mgbe nwaanyị abatala na fa nwee joint akaụntụ ebe fa na-etinye ego n'ife dị na akaụntụ afọ before nwaanyị a wee bido mkpaba agwa ya na suspect mana o nwere ife okwu bụ 50k. Ọ sị m nne na ya na-ekwuzi maka credit card ya. Nwaanyị a wee were excuse wee libe ego eligidi o nwerozi ife fọlụ na akaụntụ a o wee bịa ka gwa ya ihe a. Ya wee sị a na ekwere anyị ga-eje printita ego niile dị na joint akaụntụ a bifo wee sị na ị ga-apụ na a ga-printita ya ka amala onye yuzuru ya. Ndị amagolu na nwunye yuzu the whole money ụna ama ihe o ji eme o ji ewele ego akpụkpụ wele impress nwoke ya na ya na-abọ na-akwụ kịta na nwoke ya na ya na-abọ na-akwụ kịta ji ego karịa nyanwa. So nwunye wee jụ ha wee pụọ kọt wee kpebe ya wee sị ha na o nwere ihe a mee ya just jesi ọlụ bata ọ sị ya na ya fall out of love just like that. Na ego ha dobere na joint account savings ha na o lilie from A to Z n'ihe ọ dobu 50k 1 naira tọrọ n'elire na credit card ya na ada ekwuzi okwu ya. Ya tago George si ya na credit card gị gbasara gị because no gị nwa nwee permission inye mmadụ your credit card so na ada ekwu maka nke afọ. Akwa yọta na ebe unu na-abọ na use credit card ịchọda. Ọ sị m ekpegide George wee sị mba na ọ ma na lisie 50k nwa na nke a ama mme na ọ ga-enye nyanwa bụ nwoke 25k out of it. Ọ sị na enwekwa ego nya wee sị na ọ bụ na o nwere ego na before nya gbasa anya na that man chọrọ ịnụ ọ gwara ya maka ya o ji ego wee go ihe niile to impress this man na ọ ga-akwụ dị ụgwọ na ọ bụ na ọ kwụrụ dị ụgwọ na ekwere. Ọ sị m na ọkwa na-ekpebekwe o kpegide kpesie the man si yes na ya ga-akwụ dị ụgwọ na nsogbu adọrọ. The man wee kwụọ ya dị ụgwọ so ụlọ fabụ na ya ịgbago na ọ dị na nwunye ka fabụ ewele ụlọ wee lesi ụlọ wee ka ego. Ọ sị m ịgwakwa m eziokwu na ọkwa nyanwa nwe ụlọ mgbe nyanwa batara nyanwa kwụbazia mortgage akwa ịghọtago na kibanụ nye 25k ya sị ha thank you. O wee jebezie nụbazia that guy ya nọrọ onwe ya jiri nwayọọ chọọla onwe ya wee wetakwa nwaanyị ọzọ ya na ya na-abọbi kịta. Ọ sị m nne mana ife bụzi ezigbote nsogbu kịta bụ na gịnị mere this very lady wee banyekwebe nwoke wee libekwa ife niile o dobe ligide lisie. Ọ sị m kedu ụdị anụ ọfịa bịalụnụ kwụọlụ nwaanyị 25k kwụsịalị ya 25k kwụsịalị ya 25k o nwerezi ife uche gị gwa gị na nwaanyị a nwere ike ili gị ka ị protect onwe gị by sign pray mana this man emere this thing. Ọ sị m nne na kịta na this woman akpụpụgo the man court na wee na-achọ ka ọ na-anya ife niile ọ nwere and this man afụgo that na this woman is ready to do it. O wee tọnụzi anya tocha ndụ ama m na aghọta ebe a na-eje kịta n'ife ọ na-eme ụmụ nwoke bụ gịnị chandum ọ bata gịnị a na-abọ bie one day ọ sị gịnị a fall go out of ibuko ihe niile unu nwere unu eke o welu gaa iru ewee na-ekpe ya na court o wee maatụ si na nyanwa nọọ ife the wife mere nyanwa kịta ewesị anya kpata witness o wee bịa yọbịa sị biko ka abịa gbalịa witness na ya dosari ya jikwa wee napụ ya nwunye nke a jikwa wee mee nke a jikwa wee mee. Ọ sị m nne maka ọ na-akọ ihe na ọ bụ na ọ bụrụ n'obodo oyibo kafa nọ nye were ọkpọ wee tụwasịa this guy ọnụ ya na-enye ọkọgide kọsị anya sị ya na ya mara onye bụ na ya ma mmie. Ọ sị m this guy wee n'ezi okeke n'ezi okafọ kwa mbọsị ọkwụ n'iru bie na-ayọ biko ka abịa gbalịa witness na ife this woman melie kịta ka ọ na-achọ ime nyanwa ọ bụrụ gị ị ga-eje gbalịa witness nwoke mana gị na nwaanyị a bi na nwunye gị ka ọ bụ na-esie ibongi si gị ibongi to the point na ọ sị na ya fall out of love
wee kwuo 25k this woman ji gị just for you to set that woman free for him. Olokita ọbịa yọba gị ka ije gbalịa witness ka this woman gara izi ụlọ kpọọ onye ntụ etu o si wee za nyanwa ụlọ kpọọ onye ntụ. Ọ bụrụ gị ị ga-eje gbalịa witness. Ike gwụrụ. Ee, ni agwa gị ni ama nje ọ na-agị asa ọbụgodo ụdọ written ihe anụwanya dị ka onye nya jụ na ama mmie. Unu afụnugo ụdị alụlụ anadụ otu ụfọdụ ndị mmadụ Chineke nnale agwọtalụ gị nwa bụ onye na-akọrọ anyị ihe a. Ajụgo that man nyelu gị 25k ọdụdụ kedu ife ọ na-ebela akwa mgbe ọ na-esi ibongi ese iru n'azụ. Ọ mara na nwunye mmadụ ka ọ bụ maka na ịgba n'obodo oyibo ọsọgodi gị jide nwunye gị n'elu nwoke ịkụ ya akpa ma ijije nga maka na asị na adult nwere right to do whatever ihe ọbụla ọ chọrọ ime. So na ọ bụrụ fa njọ ifesalụfa kafa na-eme mana ma amarọ ka m ga-esi wee je gbalụ nwoke napụrụ m nwunye m witness. Amarọ m ka m ga-esi wee mie bọta ọ bụ nọ ihe ị ga-emenwu bụkwa anụ na ọ bụrụ mana bọọlụ dị na ngada gị. Ndị be anyị daalụ nọ ka ọ dị n'ụbọchị ọzọ.